AKWUKWU si na Voice of Enuani TV mụnụ gara n'afọ ife anya dị ka afụ nene before ife ụlọ bekee ahụ nere kwunu si nshọt ọ bụ n'obere ife kwuru ga-afụ tata Voice of Enuani TV ka AKWUKWU na-aga na-ewepụchalụ na ife niile dị iche n'iche bụ ụlọ n'ebe o si mee ma nke dị mma ma nke jọ njọ ụlọ gara n'afọ mana nke anya tata bụ nke dị mma nke mma gbuo ya egwu ọdịnala egwu unu ga-ete tata egwu ife unu ga-afụ tụbe ọ bụ n'obere ife and you know egwu ikwaji na-emege egwu n'ụwa ọ bụ na ị ga-akpọ result ị ga-akwaji ndị mmadụ ga-akpọ na unu ga-akpọ na result because ife ị ga-emepụta n'itata ọ bụ n'obere ife ị makwa na egwu unu ị ga-eji egwu ndị egwu unu ga-abịa mbọsị eri nzeme ya na ịchọ ga-eme mgbamakwụkwọ ya bụ traditional marriage ka ndị oyibo si kpụọ ịkpakwa were ga-abịa ijekwa ya eme birthday ịkpọrọ si wee bịa na-achọ na-emepekwa ụlọ ihe onye kakwa nka ọgbakwa ozu nwandu mana ọ ga-adakwa ozu nwandu maka onye ọbụla ga-anwụ mana anya dị ekpere ka ozu nwandu dị nke ọbụla iji kpọrọ ya nọ ụmụ gara na-enwe shine na YouTube Voice of Enuani TV jekwa na Facebook the same thing Voice of Enuani TV ijekwa na Instagram the same thing Voice of Enuani TV ọ bụla nke na anyị enwechena ụlọ tata nọọsụ ụlọ mara ihe unu ga-enwechena anyị zie na ya ezi gwa na anyị mee nke anyị mee n'ọsọkwa ụlọ ka anyị ụlọ ọzọ ya dọ so ekwusiga anyị teri egwu nkete tata ụna m ọkwara ma akwaji egwu n'ọwọ egwu nkwaji ụlọ ga-akpọ result egwu nke ụlọ ahụ tata ụlọ ahụ ogori mara nsọ dị ụlọ dị ka ahụ na-eme mbụ ọnwa iri mara ete mụ ga-enwe imeri anyị ga-ezi otu ego ndị ga-eri ego daalụ nọ afa m bụ nwanne bụ ife onye agbazi abụ onye obi ese na AKWUKWU Igbo egwu anyị na-eti wọ bụ egwu mgbe taanị egwu tradition ka anyị na-eti anyị na-eti egwu spika ọ bụ egwu naanị ka anyị na-eti n'ime otu egwu a ọkwa n'ime egwu a mụ bụ second man n'ime egwu a ọ bụ na ka egwu asede dịka our first man Christian Anikwe onye achala ọ bụ na o nwere chance dịbụ na o nwere akpọ anyị egwu mụ ga-ekuru ndị egwu anyị je tie dị egwu n'udo nata na ọ bụ na ọ nọhọ asị second man mbụ n'ime egwu a ya bụ position n'ime egwu a and ama na egwu anya site iji tibe egwu a na-aga n'ihu maka anyị je far place o dike nweba anyị ike je fọdụ ekwu onye ka je na Nigeria bụ obodo Igbo iso and anyị ga-eje ebekwurebeni n'ụwa bụ obodo Igbo iso ma anyị nke Chukwu na anyị ga-eje nata n'udo maka anyị na-eti egwu ndị ma ọ na-alaike obodo na-afụ anyị n'anya obi a na-afụ anyị n'anya iyesa na-afụ anyị n'anya ogbori a na-afụ anyị n'anya oniha na-afụ anyị n'anya ịsa nwa na-afụ anyị n'anya n'obodo sa anyị na ndị egwu anyị n'ọwọ n'ebe anyị ncha enweghị nsogbu onye ọbụla ga-ebutara anyị nsogbu onye ọbụla na-enwe faịlụ anyị na-eme ya ka anyị dị pọnchọ n'ime egwu anyị onye ọbụla ji wepụta ahụ n'ime egwu anyị na-akwụsị ike n'ime egwu maka ya ejigo egwu jee far place na-anata n'udo na anwụrị anyị nwere ime problem n'ime egwu anyị imefie n'ime egwu anyị anyị nwere ha anyị na-ada onye ọbụla n'ime egwu ị ga-ahakwa gosi na ịlọpụ egwu na ịlaiki ife ị na-eti so ife ọdịnala ka anyị na-emewe onye ọbụla mara ka egwu si dị n'obodo okpu mgbụwọ ife ọ na-akpọ okpu dị ka ọ bụ ọmanụ niile ekpu ya o nwufe ị ga-eme bufe ikpube ọ na nọkọta ya ekpu ya nwa na-akpọ ife echi mmụọ ka ọ bụ ihe n'anya n'ebe ahụ dịka ndị egwu anyị niile ọmanụ niile ga-eme nke ekpu ya ọ bụ na emega m ife ọ na-eme bifo ya ka njikpu ya n'ebe a emega m ife m ga-eme nke ekpu ya jee ebe ọbụla nata
no query also body ofu sokoro and the finger mezwe ama no fuku for ifu so fuku sokoro nge me and ofu akolo wa yin ga like e ma le ofu ga na po de ka nge so nde gbenyi pawa kwa na po pa lo anenga baba tu je ogo ya bu na mezwe m n'obodo ka sede maka nnam wonne bu ko gbenyi wa mala mari no ku before nnam anwu nnam bu third man na ku ncha ya so ki yesa ku Igbo kingdom before nnam anwu so am nnam bu tradition man nge so kwa nnam no kpowa ni kenke chukwu so ayi ade no chukwu malo nya bu ne foma ka sede do Tony Sparkle. My brother. If you need a picture, bro. AKWUKWU. Anyị kene onye ọbụla bịa n'ebe tata. Anyị bụ otu nwata nwere nke akwụkwọ Igbo. The headquarter akwụkwọ Igbo. Anyị na-ekene onye ọbụla nọ n'ebe tata. Si n'ife onye ọbụla nọ n'ebe na-eme tata na ọ dị anya. The voice of Enuani bụ ndị anyị na-awa nọ tata. Ọ bụ the voice of Enuani. Ifu a na-eme sụ anyị maka na dịka ka o si wọdị tata wabịa bụ agwa anyị ya na-eke o si adị. Ọ bụ na ụmụnne na-emebe ife ọ bụ na ịdị enwe ike apụta ife gbasara ife ọdịnala bụ ife onye ọbụla ga-etinye aka ba join maka anyị ncha bụ ndị ọdịnala and egwu ọdịnala ka anyị na-eti. So onye ọbụla bi ebe tata anyị na-ekene unu na-asị ọnụ nnụ na ife ọbụla abịa tata ga-eme na ọ ga-adịrị onye ọbụla mma. Egwu ọdịnala anyị ga-eti anyị ga-eji eje obodo oyibo dịka ka ma second man sekwu anyị ejege anyị kwube ebe anyị ji oshike eme nwe ike gosi ya ya mere na ekwuberi m n'oge izizi maka na ebe anyị ji eshike mana obodo oyibo anyị na-ekwu okwu anyị ga-eje anyị sị na ife bụ ife dị mma onye ọbụla lụ n'obi na ọ ga-emele ndị bịazikwanụ bịakwudu anyị si na the voice of Enuani ba bịa si ka anyị na wa nọ tata anyị si n'ife ọbụla dị mma wepụ n'obi ga-emeri iwe ọ na-eme n'azụ wa nọ n'ihu ọ na-eme n'ihu wa nọ n'azụ mgbọrọgwụ makpọwa ka mkpọgbọrọgwụ dị akpọ plete na ute. So ife ọbụla anyị na-eme tata bụ Chukwu bụ onye bụ ụzọ maka na ọ bụ na Chukwu ebughị ụzọ anyị ma ezukọba n'ebe na-eme tata. Anyị si ka ekene unu Oh,
Go, Yadio Candelio. Took over Mechanesia. Woman, everywhere. I can now. Don't go on. They got the Comata.
afọ abụ Nkechi Ede abụ m onye AKWUKWU n'ogbe ihe agbanya m egwu maka na ife egwu na-asọ m shinne ya ka ji banye otu egwu adị na mụ na onwe m bụ onye egwu abịa mfụgharịa laiki awa maka na abụghịkwa m ọgba gburugburu ọ hụ since m ji banye otu egwu regret mehụ m na gị ime m ji banye otu egwu and ọbụzịkwa na emefieghị dịka ka iwu anyị si ede m ga-egbu usoro obi anyị maka na achọghị m ịpụ n'ime ya bụ otu maka na ọ dị m mma ihe ga na-enwe m wadakpọ m na anyị iwu egwu mana wọnsụ m ji egwu ebata iwe niile bụ n'obi apụwa mana ị ga-enweta igwe anyị dịka iwu nu ahụ iwu anyị bụ dịka na anyị ya mitin ugboro 3 anyị rejistazie dịka ka anyị si rejista from the beginning na mụ na anyị gba iwu anyị rejistazie mana mụ na ụmụ ana m adachi nne mana before m ga-eji dachi nne ana m eme ka isi na ana m eme ebumnobi iwe afọ m bụ Uche Onyekonwe onye ugbo n'ihe ka m bụ ugbo n'ihe n'ime AKWUKWU ugbo ife m ji debe bụ na egwu na-asọ m shinne abụ m onye egwu ka m peli mpe ka egwu ji wee sọba m so ndị niile nọrọ n'ebe nwacha bụ my friends ndị oyi m kwa abụ
So anytime I go na something like this, I'm like Ebiani because never na some. I'm like you to win because now I know when the music come go be the mama. Then I like you so when. But that's no enemy way. When my enemy friend John, and I like you so when. So I will happen now. And we do one make Otuegwu. Otuegwu abukwa egwu di kwa mma. Ka nji malewa. O ni bo ndi akpowa. Wọ́n akpowa ni benime. Igosi na egwu ya de mmadụ mma. So ekpele m ekpele bụ abuna. Wala da feli this country. Debe ko obodo ọzọ. Amen. Bụ na onye ta wa akpowa. Wa ga na-enye ndị mmadụ ife wa achọ. Dị ndị mmadụ we na akpowa. Ifela ma na-emewe. Onye ọwa amadị n'imewe. Onye ọrịa amadị n'imewe. Ọ ga na-adị healthy. So that any day ndị mmadụ kpọwa, ọ ga-adịkwa healthy ijekwa jezawanye. Ka o sikwu kwa n'ọnọdụ. Mana ka o si adị n'obi n'ime ete egwu. Na ọ na-asọ m sọ wewe. Egwu na-enye m joy. Ya mere m ji edo ahụ sef. Egwu na-enye m ji edo ahụ. Ọ na-asọ m sọ wewe egwu. We are taking again. Let's go. Afambo Chibuzo Benjamin Monye. Abụ m onye ogboni ya na Akwụkwụ Igbo nke Delta State. And anyị fọfụfụ na ekisifu n'iyi uniform ndị egwu unu ya bụ na ịbụ memba wa. Abụ m memba. Bifo banya gị ka ime dịka ka kisi banya. Abụ m secretary n'otu egwu and register m Igbo njebule member n'otu egwu. Before mmadụ aba n'otu egwu, o nwere some procedures, some process ọ na-pass through before bụrụ otu egwu. Ememe before njeba n'otu egwu, ya mee nji wee bụrụ a member n'otu egwu. Ị ga nwoke gwa anyị ife iji mee ọ bụ ụgwọ ka ịkwụkọda mmanya ka ịkọtakọda gị ka ime iji banya. Ife mme akwụ m ụgwọ gotekwa m mmanya. Otu ego mụ na ya jebe egwu na-eje egwu. Njesi ego maka ha register hom. Adị mmeri ife ibe merite maka na abụghị m registered member. So ihe mmadụ abụrụ registered member. Iso wa na-eje egwu. Ị ga na-ekete ife onye na-register ahụ na-ekete. Until na-register. I-register ya ga-agosi ihe na ịbụgo a full body of the group. If you be eketezi, iso we ekete. Ya kan so we. Ya ko jibu na yimpolo be so wa no nebe. Ba be kwa a secretary of the group. Ya be fe obo. And anyị bụ voice of Enuani TV. And ife anyị na-eme whenever apụ ife egwu. Wa ga one ne ga-afụ a na ebe asa afụ ife onyonyo. Mana dịka now give ọdụ na-adụ ndị members ụnụ. Dịka ma chairman or my president and the vice president. Onwe ife ifo one na-eme like ọ ga-enwe ike ịdụ ọdụ. Dịka kunu suwo ọkụ, m ga-esi n'iziwe wee bido. Mma bụ ụzọ doba ndị otu egwu ọdụ. M ga-ekwu ụzọ doba ndị voice of Anioma ọdụ. Because na nye expect na hụrụ ife o. O tega anyị chọbụ ụdị platform a. O tega anyị chọbụ ka esi ga-eji showcase onwe anyị. Ụgwọ ma wụ ife anyị na-eme. Anyị enwe this opportunity. So eji m oge na-eji ọnụ otu nwata nwere nke band group of Akwụkwụ Igbo na-ekene n'ebe ndị voice of Anioma si na ifu n'ụbịa na Akwụkwụ Igbo bịa m'ụbọchị tata voice of Enuani eji ma na-ekene onye ọbụla abịa n'ebe ma dị ogolimalụ ụsọ bịa ma Tony Sparkle ma bịa ọdụ bụ the cameraman bịa n'ebe abana sị na okwu n'uji bịa na Akwụkwụ Igbo kunu beje na unu na-eche n'ebe unu si bịa promotion ga-esu nnu ọganihu ga-esu nnu ka unu si wepụ n'ebe unu si wee bịa unu na-anachi azụ kpụrụ ụzọ ga-elubelu n'isi unu hapụ famili unu dị iche iche famili unu ga-ekwudo nke ọma abana dọkwa otu egwu nsi wee wepụta ọdụ sowa na anyị abatagokwa ife ka ọ na-akpọ new edition maka na eje n'ụdị ife ka ọ na-akpọ first stage first phase. So if na wa keta bụ na anyị abagokwa new level. Anyị abagokwa new level. So if anyị ga-wa keta anyị ga-eje mo anyị ga-ga many places. Anyị ga-ga far. Ọ bụ ha na ga far n'ebe bụ na anyị ga ọfụma. Anyị ga far. Ma n'ifu na bịa metata.
kan na alio wasewa na nyi ti egwu e ono like ya voice of anyama like ya Enuani like ya Enuani like ya anyama like ya so kan na go wana ifo bu na nyi me won nebe ifo bu na me won nebe na chi azu ifo no bia ko no bia broadcast anyi ko wa mala anyi wa ga mala anyi aka wedi owe na achi anyi kwa jigide data aka we work of onye obona puni menyi we that principle that rules we bido ajwe na we tiegwe tuwo nebe Sunday Enuani we jigide ya bo aka ka Enuani go foma na ganisho Enuani ka icho ya ka na rio we jide ko eji no talosa